Ụmụazụ Jizọs Kraịst nekọtara anya ihe ata na ọka na-eje n'ụlọ nsọ. Ha wee si onye nwe anyị Jizọs Kraịst ka anyị hopụ ata ndị a na ha na-akpagbu ọka. Jizọs wee sị ha, hapụnụ ya ụmụ m, n'oge owuwe ihe ubi na-abịa. Ọha ncha niile bụ igwe agwara ọgwa anyị nwere n'ụlọ nsọ taa. Ọkwa ị hụrụ oge owuwe ihe ubi, o rugokwa nso. Oge ahụ ka a ga-ekpopụ ata n'ọka. Oge ahụ ka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ga-ezukọ n'oche ikpe Chineke. Ya mere ụmụnne m, egwu na-atụ m. No wonder ọ ihe ndị a na-eme n'ụlọ nsọ tata ka akwụkwọ nsọ ji wee sị na ikpe ga-amalite n'ụlọ nsọ. O nwere onye makwara ụla mberede ka o zeta ya. Onye nwe anyị ga-abịakwa dịka onye ori. Otu ihe doro m anya bụ ma enu ma ana, ịgbanarị Jizọs na ndụ, ị gaghị agbanarị ya n'ọnwụ. N'ime ụlọ nzukọ nwanne m, ọ ga-adị egwu ụbọchị ikpeazụ. Nta na-eme arụrụebe nwanne m, ọ ga-adị egwu ụbọchị ikpeazụ. Onye ukwu gebe, onye nta gebe, nwanne m, ọsọ ga-agba ụbọchị ikpeazụ. Ndị okenye gebe, ụmụaka gebe, ihe dị egwu gebe ụbọchị ikpeazụ. Eleghị m anya n'ụwa, enweghị ihe wuru n'ime ya. Ọkwa ego ha adịghị efu. Ọkwa akụnụba anyị na-eme ngafe. Ezi nwanne m, anyị niile bụ ndị ọbịa. Ewo, ụbọchị ikpe ga-adị egwu n'etiti ụmụ Chukwu. Arụ ka anyị na-ahụ. Ịga n'obodo gị, ịhụ na arụ na-emezi. Ije n'ụlọ ụka, ụfọdụ na-emezi arụ. Ọsọ ga-agba mkpugeti, ihe dị egwu ga-eme. Ụfọdụ ga-agba aka n'isi, ụfọdụ ga-eti mkpu, ebe ụfọdụ ga-agba ọsọ ebe ka ị na-agbaje. Ewo, ebe ka ị na-agbaje. Ezi nwanne m, ebe ka ị na-agbaje. Ka onye ọgwụ iko, ebe ka ị na-agbaje. Ka onye aṅụ ọbara, ebe ka ị na-agbaje. Ka onye ọzụ ọrịa, ebe ka ị na-agbaje. Ka onye omesio, ebe ka ị na-agbaje. Ọkwa ị hụrụ ihe ọbụla dị wrong, anaghị etinyere ya strong. Edeghị ya n'akwụkwọ nsọ na mgbe ahụrụ na ahụ ihe arụ ka ọ na-atọgbọ n'ụlọ nsọ, onye na-agụ ya na-atụgharị uche. Ọtụtụ ihe arụ a gwara anyị akpọ n'aha, ọbụna dị nke pekarịcharanụ ya ka ejizi ya n'aka n'ụlọ nsọ. O jugokwa m anya, m ji wee na-ajụ ụmụnne m, ọzikwa onye nwụrụnụ ka a na-akwa? Maka na ọtụtụ ndị ụka na ọtụtụ ndị ozi ọma na-anyụzi nsị n'ụlọ ụka wee zie Baịbụl na-eficha ike. Ebee ka ebube Chineke nọ? Kedu maka adịmasị ụmụ Chukwu? Ebe ndụ akwamike bụ oriri nsonyere ụfọdụ, abọshọn wee bụrụzie ọbara eji aṅụ ya. Iro otu na nkewa ejugo n'ụlọ. Asịrị na ịgba asị, anya ukwu, mpako na oke ọchịchị ejidego ụlọ nsọ ghasa. Ọ dịzie ka a na-apụta mkpagharị na be Chukwu, ebe enu be a na nkịtị nkịtị. Ọtụtụ ụlọ ụka na ụlọ ekpere enwerozikwa n'ihe dị iche ya na soshal klọb. Na ọtụtụ ụlọ nzukọ, ọtụtụ na-akpazi agwa dịka ndị agboro. Ọtụtụ na-eme ka ndị akwụna, ndị ori na ndị otu nzuzo, ma ndị na-akpa na dibịa. Ebe niile a na-ekwu, o nweghị onye chọrọ ime nchegharị. A nara ụmụ mmadụ ego, ama ngwa ha eziokwu. Iruo n'ụlọ nsọ, sọ aha ndị nsọ ka ị ga na-anụ. A na-aza Mary, Matthew, Peter, Paul, Cynthia, Joseph, Cosmas na Damian na ọtụtụ aha ndị nsọ dị iche iche. Anyị na-aza ezigbo aha, mana anyị na-emezi n'ajọ omume. M na-ajụzi, kedu ndị na-emezi ha arụ ndị a ebe anyị na-aza aha ndị nsọ? N'agbanyeghị na onwe ndị na-ebikwa ezigbo ndụ na-atụ egwu Chineke. Ihe m na-achọ igwe onye ọbụla bụ, chetakwa na ele anyị n'ezinụlọ ya. Kezizi maka ndị amụma ụgha, ọ dịkwa egwu. Ọkwa maka nchere ogologo oge Chineke, iwe ewekwa na mmụọ nsọ. Mmụọ nsọ ada amakwa njakịrị, ejirọkwa ọkụ kandụl were enene fuel.
iwe ewekwana Chukwu nna n'onwe ya na-ekwanụ Chukwu nna ka ọ na-apị aka ọgbọ ndị amụma ụgha anyị na-abịa ndị amụma niile ga-agba ihe ha riri ndị pasole ndị reverend niile ndị ọzọma niile jagha Chukwu akpa ego onye ọbụla ga-enye nkọwa ego niile nara n'agha Chineke ndị mozi ga-agụpụtara gị ya ebubo niile boro masọ Chineke n'ụbọchị ikpeazụ ị ga-azara ọnụ gị ọ ga-adị egwu ọ ga-adị egwu ọ ga-adị egwu nwanne m ọ ga-adị egwu ngaramara agadi asị m ọ ga-adị egwu ebere agaghị adị ebere agaghị adị n'ụbọchị ikpeazụ ebere agaghị adị ebere agaghị adị asị m ọ ga-adị egwu ụbọchị ikpeazụ iti mkpu ga-adị ezi nwanne m nta na-eme n'ime ụlọ nzukọ nwanne m ọ ga-adị egwu ụbọchị ikpeazụ nta na-eme n'ime ụlọ nzukọ nwanne m ọ ga-adị egwu ụbọchị ikpeazụ nta na-eme arụ na-eme nwanne m ọ ga-adị egwu ụbọchị ikpeazụ onye ukwu gebe onye nta gebe nwanne m ọsọ ga-agba ụbọchị ikpeazụ ndị okenye gebe ụmụaka gebe ihe ga-egbu gebe ụbọchị ikpeazụ otu onye ala sị na ife mere na ọgbakọ ha anaghị amịta mkpụrụ bụ na ala dị n'ụdị n'ụdị ala abaka arụ a na-eme n'ụlọ nsọ karịrị akarị a ga-ekwu onye ghara ibe ya ihe m na-ajụzi bụ ebe Chineke ka nọ nso ụmụ mmadụ were isi na-aga ije na ndagwurugwu onyinye ọnwa aga n'ime umi azọnye ụkwụ ebe ekwesịrị ebe ha na-achọ Chineke Chukwu nọrụzie otu aka kedu ka ọ ga-adị bikonu ana m ayọ ndị oziọma ibe m ndị Chukwu kpọrọ n'ọrụ bikonu ka akwa ụmụ mmadụ metụzie anyị n'obi ka anyị bụtụzie na ụmụ mmadụ ibu ha bụ ọ bụrụ ma ego ọtụtụ ndị ụka enwetachaghị ego nke ha mara ihe ha ga-ejizi ya mee mana n'ezienụ mkpụrụ obi ụmụ mmadụ ka ọ na-efuzi efu ka ọ na-ana n'iyi ma ụfọdụ ndị Chineke kpọkwara ezigbo ọkpụkpọ oku sokwuzie egwu amụma ụgha maka ego wee na-ebi ụmụ mmadụ ugwu okenye o kwere m nghọta na ihe ọbụla egbe mụrụ ya eburiri ọkụkọ onye ọbụla hụrụ ego n'anya ga na-emebi iwu mana kedu uru ọ ga-abara gị onye nche atụrụ n'ụlọ ụka gị amaka ọtụtụ ụgbọala ka ị nwere ego bụzi aja ala mana o nwere ofu mkpụrụ obi nnapụta nwere ekwensu chekwa ya eche eziokwu na ife ozi ọma na ụka amamihe okwu Chineke kọrọ n'ime ụfọdụ mmadụ ọ ya ka ị ga-eji were ụmụ mmadụ kwọrụzie ọgwụ ego ọdịndụ ọnwụ ka mma wee na-asị ha na Chineke sị mgbe onweghị ihe nọ n'aka niile anyị dọrọ unu na ntị n'egwu nke m tiri a na-akpọ ike si n'elu the power of the Most High ị ka metipụta obi na-eduhie ụmụ mmadụ ụzọ ị na ha eri uru kịta ana dị mmiri isi na Chineke sị ha eweta a na-akpọ nkụ agbakwa n'ọzọ maka ọ na-abụ enyi n'aka ọ dị mbe ka agbara na mmiri ọ na-agụ mbe ị mara na ị gaghị ahapụ ihe arụ ndị a wepụzie n'aka n'ihe dị nsọ maka na onye na-ere akpati ozu anaghị akpọ okwu ahịa ma ị bụ ụkọchukwu onye amụma bishọp reverend pastọ evangelist na nke ọbụla ị kpọrọ onwe gị gbakwa mbọ na-edewe akwụkwọ akaụntụ gị maka ka ọha na-abụ ego niile nara n'aha Chineke ị ga-akọwapụta ihe iji ya mee n'ụbọchị ikpeazụ ọ dịkwa egwu evangelist nke ọ bụ na ịbụ nwanne m kwadobe debe akwụkwọ akaụntụ go maka ụbọchị ikpe amụma niile iburu aga nyocha ya ọkụ niile mụnyere n'ọtụtụ ezinụlọ a ga-agụpụta ya kwụọ gị ụgwọnụ ụbọchị ikpe ga-adị egwu ọkwa ịhụrụ ikpe Chukwu ọ bụ ikpe nkwụmọtọ ikpe agaghị ama onye aka ya gba ọtọ ndị ikpe ga-ama bụ ndị omekome ndị ajị agha Chukwu ịmaruo asụsụ niile soro a ga-akọwa ihe ọ bụ sari mama niile ị ga-akọwa ihe ọ bụ riege ị ga-akọwa ihe ọ bụ koko mama niile ọ pụtara gịnị o ihe ụfọdụ ndị ụka na ego na-eje dịkwa egwu ego dị mkpa iji wee gbasa ozi ọma mana ọ bụrụ ya ka a ga-eji wee mee ego ọ bụrụzi isiokwu oge ncha
the center of the message ezi ozi ọma 10 minutes ana ego 3 hours n'ụlọ ụka. Onye ọbụla tụzukwara otu ya wee nwụọ na njọ, onye ahụ na-ejekwa ọkụ mmụọ. Onyinye amaka, ụmụ Chukwu na-enye onyinye, ụmụ ọchịchịrị na-enyekwazi onyinye, nke gosi na ịchụ àjà dị mkpa. Mana nke doro m anya bụ n'ọsọ n'otu nzuzo ka a na-amanye mmadụ amanye by fire by force, ịtụrụ na ndụ ọ bụrụ n'ọnwụ. Ma abịa be Chukwu, onye jide onye rọ nke dịkwa mkpa, ịma na onye ahụ amara ihe ọ na-eme. Onye ọbụla jọrọ Chukwu njọ, onye ahụ abago na nsogbu. Ihe m chọrọ ịyọ ndị isi ụka niile bụ biko nụ ka anyị were na ibu ọnụ, ịchụ àjà, ịmụ anya abalị ya na umeala, wee yọọ Chineke nri nke mmụọ ka anyị wee na-enyeju ụmụ atụrụ anyị afọ. Ndị kwuru okwu si gị nye atụrụ gị ezigbo nri, gị rapụ ya ka ọ kpagharịa na ọ ga-anachigata maka ọ ma na ezigbo nri dị n'ụlọ. Anyị bụ ndị nzukọ nọ n'ụzọ ije, ọ ya ka eji wee si anyị kpata akụ anyị n'eluigwe. Ọ ndị isi ụka kwesịrị ị na-egosi ihe nlereanya. Example, ọ bụrụ ọgụnwa bụ onye isi ụka ije ịgba ọtụtụ ana nwee steeti, o busi ụmụnne gị na ụmụnna gị obodo oyibo, ịgwazi ụmụ ogbenye nọ n'ụlọ ụka gị na-atụrụ gị ego, ha kpatazie akụ ha n'eluigwe. O nweghịkwa na onye ọ dịrị mma o yiri bathroom slippers wee bịawa ụka. Ị na ha first collection, second na third collection, ịgba ụgwọ ndị nwụrụ anwụ, a ga-eso okwasị. Ndị aha ha bido na A to Z apụta, ndị a mụrụ from January to December apụtakwa, ndị landlord pụta, ndị tenant apụtakwa, ma ndị caretaker, akpọpụta ndị diọkpara na ada. Ị na nke ndị ọrụ ugbo, ewe na nke ndị ọrụ oyibo, ị hapụghị ndị na-azụ ahịa. Enyechazie nke testimony dị iche iche, ịkpọzie ndị Chineke mere ihe ọma, iweruzie nke ndị enyi Jizọs mechie ya ka ndị enyi Jizọs na-apụtazi. Onwe onye nọzi n'oche ejighị ego na akụ, ọ dịka onye ahụ bụ onye iro Jizọs, agent of darkness. Well, asịrọkwa m na ọjọka nọọ ka ichekwa ya eche maka ụmụ ogbenye. A na-emekwara ụmụ ogbenye fundraising n'ụlọ ụka. Biko nụ ka uche anyị dị ya ka anyị were ụnụ ya nwayọ, maka na alaberu n'oke ka dibịa na-agwụ. Nke bụ eziokwu bụ na e were ọkara amamihe eji ana ego n'ụlọ nsọ wee chụọ nta mkpụrụ obi, ekwensu ga-agba aka ụbọchị ikpeazụ, ọkụ mmụọ ga-adịkwe ntị. Uche anyị dịkwa ya, ọ dịkwa ya. Ụmụnne m biko, kedu ihe anyị na-awụ, kedu ihe anyị ga-eme? Onye ukwu ga-achụ ọnwụ, onye nta ga-achụ ọnwụ, ma ọnwụ ga-agba ọsọ. Chi ga-eje ihe eje, anyanwụ ga-agbaji, ala ọma jiji ga-adị o. Mmiri ga-agba ihe oloro, ọkụ ga-agba ihe oloro, ọnwụ ga-agha ndị ojii. Ụfọdụ ga-agbaga n'ugwu, ugwu ga-ajụ ha. Ụfọdụ ga-agbago na mmiri, ma mmiri ga-ajụ ha. Ebe ka ị na-agbaje wee gbanarịwe Chineke, Jehova na ebe niile, ebe ahụ ka aka ya nọ lee. Arụ na-epu ome n'ime obodo anyị, arụ niile nwere ụgwọ. Ọ ga-adị egwu, ọ ga-adị egwu. Nta na-eme, ozigbo nta na-eme. Jehova na-ebe akwa, o ketara ụmụ mmadụ, o kere mmadụ n'oyiyi ya, mana mmadụ rapụrụ ihe kere ha wee mee uche aka ha. Asị m ọ ga-adị egwu n'ụbọchị ikpeazụ. Nta na-eme, arụ na-eme, nwanne m ọ ga-adị egwu n'ụbọchị ikpeazụ.